inwe ọtụtụ ndị ọrụ ọkaikpe ndị ga-abụ ndị Anambra steeti gaba abụ ihe nke a ga-ahụta n'oge eteghị aka dịka ya bụ ebe obibi nke ndị ọkaikpe a na-afụ arụ n'Ọnịcha ga-akụrụ ọnụ n'ọdịnsa a dịka otu kansụl na-ahụ maka ikpe nkwụmọtọ si wee nye Anambra steeti na ntụziaka. Onye kwupụtara nke a bụ kọmishọna okwu gbasara ọnọdụ ewumụlọ dị n'aka na steeti a bụ Honorable Pauline Onyeka ka ọ gatasịrị nwatakịrị oge o ji wee mesie njem n'ebe a na-arụ ọrụ ndị ọkaikpe a ebe obibi bụkwazị nke ọ bụ gọọmenti Anambra steeti na-arụ. Ka Ngozi Obileri gara n'ebe ahụ, onye mere ka amata na ọrụ ahụ emebeghị ihe dịka otu ọnwa eji malite bụzi nke a chọrọ ịkụ gbamgbam n'oge a. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Arụ parapet n'otu n'ime ụlọ ise ahụ. Otu bụ ebe a kụgoro gbamgbam, ebe ịtọ fọdụrụnụ bụ ndị a na-achọ ịkụ gbamgbam. N'okwu ya ngwa ngwa o mechara njem nleta na ya bụ ụlọ gasị, ka Honorable Onyeka kọwara na ọsọ ha gbapụrụ n'ịrụ ya bụ ụlọ bụ nke ebidoro n'otu ọnwa gara aga bụ isonye na ịrụcha ihe ọbụla gọọmenti na-arụ n'oge bụ atụmatụ ọchịchị gọvanọ Soludo bidoro ịhụ na ngwa ngwa ebidoro ọrụ ọbụla na a ga-arụcha ya n'oge, ebe ọ bụ na akụrụngwa eji arụ ọrụ na ego dị ga-eji rụchapụ ya bụ ọrụ. Dịka Kọmishọna Onyeka si wee kọwaa, o nyela ndị ọrụ ngo ahụ ji ya bụ ọrụ naanị izuụka abụọ ịhụ na ha rụchapụrụ ya ka ha wee nye ndị National Judicial Council nke Nigeria ohere itinye ndị ọkaikpe na Anambra otu ọ kwesịrị n'okwu ha dịgasị iche iche. Ka ndị ji ya bụ ọrụ ngo bụ Injinia Chidi Daniels nke Times Company Limited, Ben Daniels nke Global Impact Company, Architect Obinna Ume nke Tivok Properties ya na Patrick Iwuno nke Artisan Developers Limited kwere nkwa na ha ga-arụ ya bụ ọrụ dịka ntụziaka kọmishọna si wee dị, ka ha wee nwee ike ime ngwa ngwa otu solution mandate si wee dị ma gosipụta afọ ojuju na aṅụrị ha nwere ịrụrụ gọọmenti Anambra steeti ọrụ n'oge ugbu a. Site na Ọnịcha, abụ m Ngozi Obileri.